anụ ọ nke na-emezi emedi ihe nke a biko achọrọ ihe nchọ ka m plelu unu na-aka unu gee ntị n'ụlọ amaghazikwa m na ọzụkwa omenala ka a na-eme ihe nke a biko ndị be anyị maka na vidiyo na voice note na-elute m ntị na-egosikwana na Anunu Ebe na Nando si ka ọ na-agbapụ Ayaya na Nando afọ na kemgbe Julaị kemgbe ka a na-atụ ndụ ya ha atụ ndụ ya ka ha ma na ha ejide nwe mana onye na-achị dị n'ụzọ na ihe ọjọọ anaghịkwa na-egbu ya na ndị ilu anaghị afị ya anya o wepụtakwa wee sị na ha ekonukọkwa n'ọzọ bịakwa ọzọ ka ha si ya bịa nọọsụ ka o tigwe mkpụkwa ụwa wee n'ụlọ ọnụ ya maka na agwụ ofu onye fụ aghara igwe eke o wee sị ka o kwuo okwu wee tibe mkpu anụnwa n'oge maka ihe ọbụla meli ya si je ejide na Ayaya na Nando na ndị otu ya ma ihe meli ya o wee sị ka o tibe mkpu maka na anya bụ ihe a na-eme ya kịta na-asị let's go back to our root maka ndị ya pụta na-asị na omenala bụ nke na omenala bụ nke ọzọ ihe anụnwa kịta a na-eme kịta ọ bụzi omenala ka a na-eme ka ọ bụ omenelu na onye nwanne ya nwoke kwuru ka okwu eziokwu asị ka ịkpụta ya ka egbue inezi ndị mmadụ a na-amonitọ ndị mmadụ ọ bụrụkwa m nwa kwuru according to the voice record lute m ntị kịta maka na emego m kulu dan nene gekwu ya wee sị na mba ehe mee before kemgbe Julaị bidokwa mekwu ya ọzọ nwoke dịka Anunu Ebe na Nando wee tibe mkpu wee sị mba n'ụwa n'ụlọ ọnụ ya n'oge maka mgbe ọ ya ese etiketa ike ese na-achọ ya echi na afọ o nwere ike asị na ndị ntọbịa bulia ọ asị na ndị agba nwere ka esi wee gbakie egbe accidental discharge ka ndị oyibo si wee kpọọ ya akọbi ọbụla akụkọ n'ụwa nụkwala onye anyị ejide ma ọ seti bikonu dododo na achọrọ m igbu unu oge gee na ntị ka unu nụ voice audio recording Anunu Ebe na Nando likili maka ihe ọ sị Ayaya na Nando na-eme ya gochanụ ntị unu ka unu nụlụ biko ị na-enene vidiyo anụnwa biko sensi ga-anọkwana na Abuja brain gị anọlụ na London chịkọta ha nche na-ewe iji ofu ebe wele ntị gị nụlụ ma wele anya gị na-ene ya ka unu malụkwa na ọzụkwa omenala ka a na-eme ihe nke a biko Imana like I told you before go Imana these people nya Ayaya na ndị otu ya anụnwa gba ngisi gị na fa akụnuko bụ last time welo bad boys buru m so fa mekwa gịnị fa bịakwa buru m again na ihe nji ekwu ya anụnwa bụ so that o nwere netin melọnụ maka na ama m na mmadụ ibe m egbunwuru m n'ụwa anụnwa mbịalụ mana onye chi na-azọ onwe ya so na ihe nji ekwu bụ na in case of city ka amara ama ndị publish go m enwebụ ebe m na-eti ibere ya onwe ife melụ m nụ ka ejide that man responsible na-ekwusi ejide Ayaya na ndị otu responsible because of akụnuko the bad boys a na-achụ m mbịaka otu anyị esi wee bu m because last time fa bego bulu m na o mepụrụkwa anụnwa o mepụrụ 3 weeks na ha buru m na fa bịakwa again so ihe nji ekwu bụ ka ike pụọ m this voice note maka mgbe ọ ya eme efe nji ekwu maka na otu anọ na ana m atụrụ egwu ọnwụ maka na ofu ihe igwe niile ejekọ n'ụzọ ife dị ana m atụrụ egwu ma ife na-ekwu okwu ya bụ na mmadụ anyị egburu m n'afọ ọ dịrọ possible n'ụwa anụnwa m bịa na m ga-ata atọ na m na-achọ onye m ga-egbu and I believe na mmadụ ibe m ya egbu m so if this voice note na-enye gị na bụ in case of anything happen to me because ịma na ọ na-abụ enwere ike egbu asị na ọ ka ewere ego mechie so ọ bụrụ na ha nwee anwa mee anything ọ bụrụ na onwe nwoke fasi ume ka I believe mmadụ ibe m ya egbu nwa m nwa m bịara mana onye chi na-azụ onwe ya so that ọ bụzie na onwe ife mee m egbu onye na ezinụlọ ya esu onye egburu sisi obi ọkụ onye abịa ibe nnekwu so keep this voice note maka tomorrow nwekwa ife si ka m mee ka ị mara ịma na mgbe anụnwa mụ na Ayaya ga-enwesia ichu ịma na dịka ife okongwu dibịa anụnwa na bịarụ nke ikpeazụ anụnwa ọ dịsbụ anụnwa na-agba so mwa manonya na-send all this Curtis boy to Attire ebe na lodge
ịghọtago ife dị dị ya na these people bụ mmadụ kafa na-egbu ịghọtago o nwere ka ịmagụ mmadụ o nwere level bụ mmadụ ruo ịmagụdo aka ntin ịghọtago wee ya si ememi na mmadụ kafa na-eme ka ha makwa na mmagụ ife ha ma biko otu a kafa si egbu people abịa na-alụ ọjụ with you before ma na-eme na enweta opportunity ọ bụrụ na kọsi ihe m ji ekwu bụ na fa akpụghị o nwebụ mgbe fa bịabụ mgbe ahụ mgbe ahụ mụ na-enwe ishu fa abịago 2 times ịghọtago fa abịago bịago m 2 times decha ya kata egbu nwụrọ m ndecha ya edekwa fa sọkwa lụta opportunity so aka na-emekwa so ihe m ji ekwu bụ mgbe ka a esi wee mee maka ndị panama fa eme ya bụ anya na na-eme anya ka m si eme ife ego ma ịmagodo aka ntin ya ịmagodo aka ntin na nnụ achọba ka otu anyị si eme na m onye ka m ji ekwu